Number here. Stop typing number. Okay, collect blocking. Collect blocking. Ebe ịwa ashawo ịchọrọ onye ịnọ 21 Lagos. Chineke gbakwa gị ọkụ nwa bingo. Oh boy, hey, oh boy, hey, yeah, this boy. Wepụ that thing yi n'ọnụ ọzọ. Wepụ that thing ịkpụrụ ọnụ. Ebele ebe a mbụ. Ebe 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 mbụ. Yeah, eh. Ị wụ nwaanyị. Eh, awụ nwaanyị. Ị sị ị wụ nwaanyị. Ị bịala ebe a before. Emebe m gị interview before. Imego m interview though, but But gịnị mere? Enweghị ihe fụtara ni. Na gịnị mere collabo? Enweghị ihe pụtara ni. Enweghị ihe pụtara nụ ha. As in, imego m interview, enweghị ihe workụrụ out. Enweghị ihe workụrụ out how? Like ihe m kwuru bịa as in ọ workụ. Ihe kwuru bịa work, ele ihe kwuru bịa tụọ onye na-enye ya akwụkwọ. Ka mụnwa ga-onye onye a akwụkwọ. Okay, ị ga-enyeli mmadụ akwụkwọ? Yes now. Collabo. Ọkwa emere m gị interview kpọrọ nọmba gị that day. Ee, ndị kpọgacha m wụ ndị isi na-adịcha mma like me. Like mụ. Ị sị ndị isi na-adị mma like onye? Mụnwa. Okay, gị nwa. Okay, ahụ adịghị gị. Ahụ dị m but ịma enwere one special ihe na-eme. Ele obodo ị nọ ihe a? UK. Ị nọ UK. Okay. And you are serious about it na ị chọga somebody ga-alụ gị. Onye ahụ ga-ebi UK. Onye a ga-anọkwa ebe a. Achọghị m ndị nọ Naijiria. Onye ha gbaga m efe enyi. Ele ihe maala ị ga-ekwe na amatuwe na bed. Nwoke anyị ọchị na ọchị dem you ma sị wụ nwaanyị. Kwala ahụ nwoke mewere ka nwoke bịara nga amali elu magoro na bed. Nwa ihe ha ji akwụga gị ihe ha gwara gị. Kpekwara ahụ bansị bịara nga amali elu dem ma mee ha na dem yo dem yo collabo. Agbachikwara m ike nwaanyị. Onye lụtara m lụtara nwaanyị ezigbo ntụkwasị ntụ ogologo ọzọ. Onye lụtara m lụtara ezigbo nwaanyị. Ị sị tụkwasị gịnị mee? Ma ntụ ogologo ọzọ. Okay, ahụ m na-edi serious. But serious. Nna. Bishop, good afternoon. Bishop, good afternoon. Listen, guys, jide ekele gị ahụ. You all need to be ready for this interview. Please go down. Abịa m for egwuregwu here. If you are not ready, please go down. Ị na ihe m na-agwa gị na? Eh? Anyị Ị bịara for interview? Ee. Eh? Abịa m for interview. Aya dowe phone ahụ n'ala ka ebili ọtọ gị laa azụ. Okay. Ọkwa mana everything m mega ebe a ga-aba n'ihu akwụkwọ mba niile m gaa n'iru. Laa azụ, laa azụ. Nọrọ ebe ahụ door ahụ nọ. Ọwa door ahụ, come back here, come back here, come back here. Nọrọ that place door nọ, Chineke agba gị ọkụ. Stand there. Stand there, sị gị nọrọ ebe door nọ, gaa aga ma front. No, stand straight, stand straight, Chineke agba gị ọkụ, stand straight. Stand straight. Stand straight. Ka otu ihe otele ya dị n'ọka ube ube ebepụrụ akọtụrụla somewhere. Tọna tọnọ ka kwa ihu otele avocado pịa bịa nga bịa bịa gara m somewhere. Were reverse bịa. Kwụrụ dị a, kwụrụ dị a, kwụrụ dị a. Ị I like it without. Huh? Ị I like it without. Gịnị bụ without? Ị I like it without. Get your mommy here without. Na like it without. Amakwa m ihe bụ ama m ihe na-ekwu. Ị I like it with or without. With. With na third one. Were phone gị. Eish, nọrọ otu nga na don't come here bịa nye m nsogbu here. Nọrọ otu nga na were phone ahụ dị n'ihu gị. A sị gị were phone ahụ tinye n'ihu gị, wepụ aka gị n'ihu gị. N'iru now. Cheka Weta ya close to your face ma ahụ ihu gị. Yes. What is your problem? Ele ihe ị gara ga here. Weta tripod ka ndị si ka iwe ka njide aka m aka m ama nọ stable. Jide aka gị dị a, jide ya dị, achọrọ m gị ịhụ ihu gị. Achọrọ m ịhụ ihu gị. Tewe ya close to your face. Achọrọ m ịhụ ihu gị mana eleghị imi dị ihe ke. Weta close to your face, bring your face like this ma ahụ. Ma mara ụdị ababa imi ke dị ya. Eish, don't joke with me here. Dewe imi gị ihu gị ahụ taa. Otukọtọ. Ebe ụta anyị nke m nọ, dewe ya otu ahụ. Bishop, anya na-afụ m ụfụ ndosi ya dị. Dewe godi otu ahụ, you will remove it. Dewe ya otu a ma ahụ gị. Go back small. Ọ bụ ihe ahụ ị tara n'ọnụ. Nwunye dị m n'ọnụ. Okay. Gịnị ka i yi n'ụkwụ gị ahụ? I yi leg chain n'ụkwụ akwa ya? Eh? Eh? Oya, bring it out and show me. Bring it out, onye ara. Bring it out. Unu shi psychiatric hospital lọta. Unu agba ya logo unu n'ụkwụ. Bring it out. Nwa bingo. Gba leg chain n'ụkwụ. Agbara leg chain tee ya hia. Onye ọbụla edischargerela nnọọ ya ga-azụ kwe chain ọnụ kpee ya n'ụkwụ. Discharge unu from sick home. Unu gụ na-azụrụ ya kpee kpee ya n'otele ụkwụ. Remove that thing, remove that thing. Look at. Look, look at. Kara ga-agbagha barbed wire n'ụkwụ iji agagharịga. Kemgbe ị gbaga ya ị chọtala nụ di. Kemgbe ị gbaga ya nwoke o kwele gị ọlụ ọlụlụ. Remove that thing and throw it away. Chineke agbaghị ọkụ. I say throw it away. Weta ihu gị ahụ closer. Ele hotel dị ihe a? Ele aha hotel ị nọ ihe a? Ma o nweghị ọmụtu. Ma o nweghị ọmụtu. Oya, wait, let me send it to you. It's currently not available. Try again later. What happened? Okay, let me bring you down. What did you do? Let me bring you down. Then resend request. Ele hotel ị nọ ihe a? M nọ na yard. Ị nọ na yard. Ị nọ na which yard? My house. Your house. Ka ebe i bi? I stay on the island na Lagos. Nnụ gị English n'ọnụ ma ekwubi okwulishi gị. Don't use that English for me here. You stay which island? Na Lagos. Onye Igbo bịara nga bịa bịara form. Keep that your face straight. The way ihu gị ahụ straight. Chineke agba gị ọkụ. Keep your face straight. Bịara nga bịa form m onye English straight. Oya, were ntụtụ ga nchịlacha azụ Chineke agba gị ọkụ. Onye onye aja ka aja. Put it like that. Let me be see you. Nwa bingo. Ka nje ite bonnet. Remove your hand there. You stay on the island. Remove your hand there. Nọ island ọ ya mere lọọ ahụ di ịfụmana gị chata ụba ịfụmana gị bụ ka ụba ụmụ nwoke bara uru kwesịrị ịhụ gị aga ahụ gị ịfọm ga big girl, you stay on the island. Adị m Nweta ebutu afọ ụba na o. Damn you, damn you, Chineke agba gị ọkụ. Damn you, damn you, damn you. Ebe a na-ahụ unu ebe ndị big man, you stay on the island. Ịfụmana gị bega flight, bega flight ibe gị na-agbagha mma oluwa agaga ihe ha agaga ma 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 nwoke hụ ha gwatụ ha okwu bara nga vuru aba bụ imi bịa nga agwa m sị, "I stay on the island, I stay on the island." You know which island? Lee ihe anya meghe gị ka dashboard meter moto bara nga, "I stay on the island." Make I see ya ka m hụ eze gị, hụ eze gị. Stay which island? Iwe onye ebe? Abụ m onye Enugu Steeti. Ebe na Enugu? Abụ Ugwu Nkanụ. Ebe na nke bụ Nkanụ? Afi. Orimba. Mgbe ị ga-abịa closer, kwushi okwu ike. Bịa bịa. Don't Orimba. make lanya ama lanya s awụbe ekwela m kwubi okwu n'isi gị o. Jụkwa ndị nke bịara ala bịa ala ala m kwubirila okwu n'isi ha otu ụwa ha dị ha. Don't come here m kwubi okwu n'isi gị, nkwubi okwu n'isi gị. Go and ask those people nọ na comment section m kwubirila okwu n'isi gị otu ọ dị ha. Don't come here, kwusi okwu ike. Orimba. Ebe na Orimba? Ọnụ Afi. Ebe na ọnụ afịa? Ebe a ka mma debere. Osikwa ebe ọzọ m. Nne gị na nna gị ọ dị ndụ? Ee. Ị dị afọ ole? Adị m 22. Ị dị 22. Ego ole ka kwụwa na island? 2 million. Gị nwa akwụga. Don't come here to laugh with me here. Gịnị ka ịrụ gị eish, gịnị ka ịrụ gị ji akwụwa 2 million? M na-azụ afịa na m na-ere cosmetic. Na-ere cosmetic, bleaching cream? Abụrụ bleaching cream. Eh? Like, no bleaching cream. Ị gụchara ụlọ akwụkwọ mahadum? No, like secondary school ka m kwụsị. Emeworo m extend. Secondary school na secondary school ka m kwụsị. Bring out that your face. Chineke agba gị ọkụ nwa bingo. Ịkwụwa 2 million, ịkwụwa 2 million, nwoke meet kpere gị ma ọ na-akwụliri gị 2 million, ele ihe ị na-eme gị gbawa ya obi chụwa another man akpa ya. Mba. Ịkwụwa 2 million, damn you, damn you, Chineke agba gị ọkụ. Ị nọ with this age nwetawe 2 million. Esh ikwu, listen to me, lewe m anya, lewe m anya, na-ele m anya hụ ọchị n'ọnụ gị ya mana gịrị nkịta bụ tọgbagburu akpụ nne ji were BP bighe nwoke ibe m were BP. Look at 2 million, 22 years, ịkwụghị ụgwọ ụlọ, enweghị self contain. Ị ga-aga chọrọ gaa biri n'ụlọ n'ebe na-awụghị island. Ị ga a ga na-ana gị 700, 800 or 500. Ịkwụwa 22, ego ole ka ị mekega ị na-eme otu na business gị? Ego ole ka ị na-eme ka ị na-eme otu na business ya fọdụ mgbe rainy season iji akwụwa 2 million? Ajụwa m gị. Jụọ ndị ọzọ na-ere like all this Korean skincare. They are quite Damn pricey. you, damn you, damn you. Hụrụ onye na-ahụbe business mgbawala ka business na-aga were were. Chineke agbara Ọkwa mgbe niile ka ọ na-aga were were. Then but why not go to go to according to nge ha nwa bingo ịnọ 22 eri enyeghị nwoke ibe m 2 million ya fọzie mgbe ị bara 30 ọ ga-ewu nwoke ọbụla bitiri gị na-enye gị 2 million. Nwanne gị maburu ya na amụ ree amụ ya, gị maburu the man na amụ tụtụrụ amụ ya tinye ya na for sale. Jọ ndị ọzọ. Ele ihe eji hapụ nne na nna gị gawa gawa naanị gị biri na island? Ị nọ ebe ahụ nne na nna gị bi mewe business? Maka na eto m na Lagos, so eto m na East, so adịgo m used to ebe a nọ than ebe a. Ụmụnne gị ọ dị ole? I dị seven. Tele Rosanna, mma gị na mpa gị ha mụrụ? Huh? Yeah. Eh. Local government family. Ị gbaala akwụla mbụ? Mba o. Gbakọmakọna. Ị gbaba akwụla? Mba. Naanị secondary school ka ị kwụsịrị? Eh. What of online akwụla, ị gbaala ya? Mba. Ị merela otele gị passport mbụ ya baa na WhatsApp nwoke ibe m ele elekiri otele through WhatsApp by camera down, camera up? Mba, mba. Kwusie okwu ike, ihe m jụọ gị ajụjụ e e e Mba, asị m mba, mba, mba. Otele na-enwebe online passport visa by WhatsApp camera down. Nwoke ọ gbaala gị aka ntị mbụ? Mba o. Ị ji anyụ oke nshị? Mba, just normal. M kunye n'ụtụtụ nyụọ nshị ngafee till the next day. E nwere pant gị puru epu? Mba, mba. Na family unu enwere onye gufu nọ there? Mba, mba, mba. Ndị ara bi there? Mba o. Side mma gị enwere onye ara bi there? Mba. Ụtụtụ ike o toole gị? Mba. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'ike? Mba, mba, mba. Ị na-enwe ya? Ime o. Ị meela nwaanyị na nwaanyị mbụ? Mba o. Ị metụbi ya? Ụmụ nwoke ole tarala gị? Mmadụ ịbụọ. Kemgbe ị pụtara ụwa, naanị mmadụ ịbụọ? Yeah. Ele onye bu ụzọ tapuo gị n'ime ha? Ọ ya aha ya? Afa ya bụ Clinton. Ha? Clinton. Aha Igbo ya kesị m aha ya Clinton. Chineke agba gị ọkụ, aha Igbo ya? Ọ dị ka o cheta, ama m ka o cheta. Something cheta sha. I can't really remember because o tego aka. Ọ ya tapụrụ gị? Yeah. Onye nke abụọ tapụrụ takwara gị, nke takwara gị last? Afa onye nke a bụ Emeka. I ji aṅụ amụ? Mba. I ji enye ha ara ha aṅụ? Wepụ aka na ntị gị. Ya m jụrụ gị sị, i ji enye ha ara ha aṅụ? Ihe aga, what is happening to your phone? Why is it cutting? Why is your mic not on? On your mic. Go down and send request again. I ji enye ha ara gị ha ṅụọ? Bishop, ọ depend. Abụ ka m onye na-alikecha ụmụ ihe anụwa. It's not really my thing. So, Listen, listen. amarọ m. Eish, abịakwala nga abịa bịa fọmụrụ m dandere mata nwela. Bishop, I ji ọ enye bụrụ ha ara maka ha damn you. I ji enye ha ara sị ha ṅụrụ. Ha ji aṅụ gị ara. Mba. Mba. Nga agwa ada lele like darele my things. Ah, ka wụ nke ndị kwụwa 2 million na Island. Chineke agba gị ọkụ nwa bingo. Bịara nga onye ka ị bịara bịa fọmụrụ. Onye ka ị bịara nga bịa Bishop, ọ fọmụrụ. bụrụ forming. Ihe m Damn na-agwa gị you, bụ damn you, fact. Chineke agba gị ọkụ, is that really my thing? Ewu ahụ aka ị likere amụ mana ị na-enye ha ara ha ṅụọ package gakwa na ara Like afọ onye. amụ. Keep that your face straight. Keep that your face straight. Ekwekpa anya ya dị na ma amụmụ ka ileghe ka comment section buru anya dashboard moto bịa nga bịa gwa m ịtarịlị my ten darịlị my ten. Imi ga evuchi ivu lekwa ụdị ime ị gara ga buru bịa nga bịa gwa m sị don't really my thing. Keep your face straight. Chineke agba gị ọkụ nwa bingo. Keep your face straight. Keep your face straight. Don't really my thing. Ebe ọ dị nnọọ ka onye nụrụ Ananias na Baịbụl Safara ranga don't really my thing. Nwa agbọghọbịa na distinji na ara eji ara atọ ụmụ nwoke akpịrị nipple ọ nọhụ n'ara gị ọwụ ka ọ na-awụ ya ten ị nwekwara nipple ara ị nwere nipple ara gị sị m ehe na ị nwere nipple ara Enwe m. Moderator, block around that girl and I believe na drop that crying emoji and laughing crying. I've warned people about this, they don't want to hear. I'm sorry, believe. Bye bye. I've warned you people about that thing. That the thing is causing problem on my app. Una na no. Genotype gị, AA. Blood group gị, O positive. Blood group gị, O positive. Kpọọ phone number gị. 091 32 981 328. Kpọọ phone number gị. 091 32 981 328. Kpọọ phone number gị again. Bishop, Bishop, how dare you message na this thing? How dare you message na my TikTok DM? I'll reply there. Okwe mana ihe a niile ga-aba n'ihu akwụkwọ dum m gaa n'iru. Ama m na. Okay, kpọọ your Facebook name. Enwere m Facebook. Ele obodo ị nọ? Abuja. Ele company ị rụwa? Si okay. Esh, dewe aka gị straight, ọ ya tọọ n'azụ gị. Were reverse bịa. Enyi pụọla na di before. Mba. Mana ite ekele in before. Ee. Ana ị mụrụ amụ. Ọ nwụrụ anwụ. Ha? Ndị nwa nwụrụ anwụ. Okay, chai, ndo nnọọ. Ndo. Akwụrụ ụgwọ isi gị gaa take the in because otele ga m lega anya na-agụchi gị m na ị were retired single mother. Akwụrụ ụgwọ isi gị. Mba, anyị na-eche ka amụcha dị nwa. Eh? Anyị na-eche ka amụcha dị nwa ahụ before ya pụọ. Okay, ndo nna. Ndo nna, bịa were phone gị. Were phone gị. Onye tụwara gị ime ahụ nwa ahụ ji nwụọ, onye mmọnwụ ka ọ wụ onye Awụsa? Ọ wụ onye Imo State. Ebe n'Imo? Irete. Akwụrụ ụgwọ isi gị before gị take ya in? Mba. Ọka unu mega ịbịa ma abịa. That's o weta gị weta o weta gị weta gị takezie in. Anyị nọ na-eme oyi serious relationship. Ọ ya wụ na ịbịa ma abịa na ya eteke in ga eteke in. Ọ wụ ya. Ee, ọ ya. Nwa agbọghọbịa ịbịa ma abịa. Iwe onye ebe? Abia State. Ebe na Abia State? Isiala Ngwa. Ebe na Isiala Ngwa? Ntigha. Ebe na Ntigha? Umuezegu. Ị dị afọ ole? Ị dị afọ ole? Ele ụdị winchi, ele ụdị winches and wizard nọ dị taa. Ị dị afọ ole? Ya na ị nwere call ka ị gbanyụọ that call. Anọ m 30 years. Gbanyụọ that call. I'll bring you down o. Agbanyụ, eweliwe, agbanyụọla m ya. I'll bring you if you do it again. Eweliwe. My put here block gị o. Don't make me angry here. If you are not here to marry, Eweliwe. gị gbatụrụ m nga. Eweliwe. Eweliwe, sir. 30 years of contract ị Agbanyụọla ga-eji m bịa call. nweta call, ị ga-emere interview gị before gị pụọ here. Ịmakwa na ịba akpakwala na ịbawala na eji o suburu ile ịbịara nga bịa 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 ịgwa wepụ aka n'isi gị. Chineke agba gị ọkụ. Sorry, sir. Tụnye ha ka mụọ ọta eji eshi asụghị ikwe. Ịbịara nga bịa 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 egbugere m oge azaghị call. Amakwala na ịbala na eji ọ ga-awa echi asị o suburile o o suburile o suburile. Ị ga-eke amụda na enweta onye ọ ga-esubiri gị na ya. Kwabala ịkwabamala ihu ka placenta onye ara na 30 years. Ele ihe a mụrụ gị? Ele ihe a mụrụ gị ebe sị nọ 30 years? What year? What year? Amụrụ m 1992. Nne gị na nna gị ọ dị ndụ? Mba, ha nwụrụ. Ew, ndo nnụ nnụ. Anyị ma ashị niile unu bụ jishi ike butuwe age unu nna. They bring your age down at any time. Ị bịala ịchọwala ati ibutuole age gị. That is the first step. I werela okwu ashị bido with your age ka ahụkwa gị na ede young while ịkwara ihu onye placenta ndị ara ndị ara mere abandon. Ga ịbịa nga bịa akwụga m 19. Don't worry, ị bịara nga akwụga m 30 years. Continue with your lies, online lies of your age. Gịnị gburu nne gị na nna gị? Remove your hand from your head. Remove that your hand from your head. Remove that your hand from your head. Lekpọ ihu dị ka dị ya nọ ka nwanne ụtọ bịara nga bịa were aka tiri isi. Remove that your hand from your head. Ute kparị ime ikpu ọnụ ka nwanne ụtọ bịara nga tiri m aka n'isi. Laruo na nweta di nga na ọ bata n'ụlọ na ga ekiri egwu egwu Paul nwoke ọcha. Aka m dị ọcha, aka m dị ọcha, aka m dị ọcha, aka m dị ọcha. Gbalị aka gị adịghị ọcha bịara nga bịa agha ụgha. Gị na nwoke ọ nọrọla na moto bụ gị nyụ ahụ ndị a ya dapụ? Nyụba ahụ nweta nwoke mbụ? Ị gara ụlọ akwụkwọ mahadum? Ee. Gịnị ka ị gụrụ? M gụrụ economy. Ọ poly ka ọ wụ university? Imo State University. Ana ị nwere ihe ị na-arụ ebe e mere gị employer associate? Nwaanyị mama put. Achọla m ọrụ, ahụ m ọrụ, so Ọwa ọrụ ka ịrụwa ihe a. M Chineke ga-amụ. agba gị ọkụ. Ọwa ọrụ ka ịrụwa ihe a. Ọwa ọrụ ka ịrụwa ihe a. Nweta ọrụ gị. Ele ụdị ọrụ ọzọ ịchọga ebe unu nọ na-agụ unu, ebe unu na-anọghị a na-agụ unu? Ọwa ọrụ ka ịrụ ahịa, mana e nwere ụmụ agbọghọbịa na-adịghị ihe ha arụ ha. Every time ha nọ na TikTok achọga ndị na-enye ha gift. Bịara nga ịchala ara otu ị dịga busy na, mana e nwere nwaanyị na-adịghị ahụ busy. Ọ bụ eziokwu. Ọka mma nga i were otele gị gaa chịsa na hotel n'okporo ụzọ abalị evulie gị. Bịara nga abịa ịgwa m ịchala ọrụ nwetara ọrụ na-achọghị ọrụ ọdọ. Eweliwe. Eweliwe. Isi ya dị nnọọ ka bread round. Onye ara ọ nọ na family unu? Mba. Enwere nwanne gị na-aṅụ guf? Mm-mm. Iji akwa ụra? Mm-mm. Otele gị ọ na-eshi ushi? God forbid. Enwere onye bụrụ gị ọnụ? Mba. Ụmụ nwoke ole tarala gị? Ụmụ nwoke anọ. Ndị awụsa ose ya? Mm-mm. Iji aṅụ amụ? Mba. Iji enye ha ara ha aṅụrụ ntụ? How many minutes ka ị na-echi ha ara? Mm? How many minutes ka ị na-echi ha ara? Ga-ese m hụ. How many minutes ka ị na-echi ha ara? Ama anụ m agụ minute. Ị na-agụ minute. Ọwa aṅụrụ nwa mgbe ọbụla ha kwụsịrị ha wepụ ọnụ. Ha? Ọ ha ha ṅụọ wepụ ọnụ ha. Ọ gị na-ewepụ dị ara ka ọ ha nwa na-ewepụ ọnụ ha mgbe ọbụla ọ dị chọọ? Ọ mụwa na-ewepụ ya. Gị nwa na-ewepụ ya, then time iji ewepụ ya, ha dị aṅụrụ ya 30 minutes before ga-ewepụ ara. Mm-mm-mm-mm. How many minutes? Maybe a minute or two. A minute or two. Enwere ihe ha aṅụgha na nwere ihe ha aṅụgha a minute or two ga-enafu nwoke ibe m ara n'ọnụ. Eh? That means mmanya chiri ara na amụ nso before ya eto ghọọ ihe ọ ghọrọ before ya aṅụma nke gị ọ wụ onye iberibe. A minute or two nwoke ibe m gị lee na ihe eji akwụ ụgwọ isi gị mmiri ara ọ gbagha gị n'ara. Chineke agbaghị ọkụ nwa bingo. Mmiri ara o ji agba gị n'ara? A minute or two ga-ewepụ nwoke ibe m ara n'ọnụ wara ya agbaghị damn you. Ịbịara nga bịa gwa m a minute or two, a minute or 2 minutes, gịnị ka ọ ṅụ akpanụ ga-elere nwa nwa okorobịa adult chefu ya ara n'ọnụ ke nne ya nyere ya n'ụwo 9 months mmiri ọwa onye iberibe per minute per seconds ke gị wee minute or two sita ngịrị mere sita ngịrị mere ị ga-eji napụ nwoke ibe m gịnị ya mere ọ ya mere ha kwụghị ahụ ụgwọ isi gị kpara nga bịa gwa m a minute or two ka m kọrọ gị aka ije echi nwoke ara onye ara gọm na na-echi nwoke ibe m ara ha taa gị ji anyụ. Ee. Ege enyi ele odi mkpu ị na-eti. Isi gị na anụ m ihe kwuru. Ege enyo ele odi mkpu ị na-eti. M na-eti a. Ị na-eti gịnị? M na-eti ai ai. Ai ai by infection. Ha? Mm. Ele ihe mere na iji eti ai ai? Onye pa infection ọwụ onye ọwụ eti abụghị etiwe ai ai. Ele ụdị mkpu dị ihe ị ga-eji etinye ai ai? Lekwe mkpu nwa agbọghọbịa dị ka gị tụọ di nọ 30 years tinye tinye ai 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 ai. Ị nọ na classroom, class monitor bịara ebe ebe ị nọ na class ebe agbagha question weliga aka etinye ai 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 ai. Look at mkpu ike agbọghọbịa ha ka gị kpamkpam nwoke ga-eji hụ this kind mkpu ya gị na ya dị na mma bịara nga bịa. Look at M nọ na be na-etikwa na-eri ezigbo ọrụ mkpu. ga-ewepụta. Damn you, damn you. Chineke agbaghị ọkụ. School na ịgụchala kemgbe primary school o nwere ike nwe mgbe ị mepere aka iweliri aka elu tie anti i anti i ya wụsị mgbe amụ bịara gị n'ụtịlị ị ga-enyo getwe i i i i nwa bingo na-eti i i ọwụ mkpu gị ọhịa iji wụọ nwaanyị mama put after school tie i i adọghị awụ nwoke ibe m chọtara gị ọrụ. M na-elekwa mama put. Damn you, damn you. Chineke agbaghị ọkụ, Chineke agbaghị ọkụ, Chineke agba. Lekwe kpa ihu gị dị nnọọ ka m na-ama ma ọ gị nwa mụrụ skibo. This boy akpọgha skibo ama ma ọ gị mụrụ ya. Lekwe kpa ihu gị na ihu ya si yie mana height dwarf dwarf. Genotype gị? AA. Blood group gị? O plus. Kpọọ phone number gị. 081 676 00 549. Madam, buru ya n'obi na ihe niile anyị mere ebe a ga-aba n'ihu akwụkwọ dum m gaa n'iru. Yes or no? Eh or eh? Ee. Okay, now onye ọbụla ma na ị nọ ya ị na-eme occasion ị na akwa ị na-aga shiere ndị mmadụ ihe n'occasion. Mmadụ kpọkwa gị ọkụ ma n'obodo adị mma before ị na land dị aka imite nearby police station gwakwa ha ihe ị na-aga. Onye ọbụla chọọ ka a dị-eshiri ya nri, any state, any country. Now this is a medium m chọrọ ka unu help this lady. Ama m onye ọwa, I don't know, but I was told Mgbe unu nwe occasion unu na-akpọ ya, she can come any country, any state, she elu na nri unu ji eme occasion. My sister, congrats. Thank you.